ụmụnne m o nwere ihe nshiga m ụlọ bọta ihe anyị bịara ịbụ maka ọwụla nne ka nka ofu onye bịara jụọ onye ajụjụ sị ọ bụrụ na nne ka nka onye ka o kwesịrị ka ọ wụrụ nya lelete nne my people ụmụnne m ndị olu gbarụtabalụ shia alụ postula shia alụla Enugu shia alụla Ọnịcha shia alụla Abakaliki shia alụla Imo shia alụla Abia steeti kam garuji shia alụla achị maka na onye ala jụrụ ajụjụ achị njighị onye kwesịrị ilekọta nne maka na ihe ya ji ajụ ajụjụ ala achịla onye mbụ nke nta kwesịrị ile eri ihe nni njije ka enwu nke nta mmeri ihe ndị ruo lọcha ndị nke ukwu abịa letebe nne wochi doka omenala Igbo ị nwere ike idere m shim lee onye o kwesịrị ka o lekọta nne doka m na-ekwu ihe uke mma aza nke m mma alaikekwa ka ịbịa ka ịza nji onye o kwesịrị ka o lekọta nne ma ọ wụrụ na ha aka nka ọwụ ji ọkpara ọwụ ada ọwụ osobe nji onye ike lọnya ọwụ ọdụdụ kwesịrị ka o lekọta nne na nna m mụrụ ma ọ wụrụla ha akaba nka maka na o nwere ka nwa nne na nna nchi akacha nka ha akatọọ ala agbaji ịta la ejila ụlọchi nji onye melekọta elekọta ọmụshi ọgụ nke ashila emegbe metegwe orim lekọtabara ka o lekọta ụmụnne m wochi ka m bịa zaa ajụjụla ọ dụọrọ ụmụ niile amụrụla amụfụtara mmadụ niile ka ọ dụọrọ ilekọta nne ha na nna ha ịbụrụ nwoke ịbụrụ nwaanyị bịa across my video o kwesịrị ka ọ wụrụ gụ ma nwoke ma nwaanyị ga-elekọta nne na nne ma ọ bụrụ na ọ nwụọ mala ihe njiwola ka enwere nlekọta adụlikelike ọwụla ọgụ owu liwu ji ọkparala elugwo nwaanyị mụta ụmụ nke ada alụrụ ya wụrụ ihe nne eme na-emekebe nke papa nke ọ dụrụ ada ma ọwụla aka adụ ada ahụ at least aka anyị njicha aka ndụ iwu ọka nwee lụọlụ ụlọ lab ka o edesa nne mala ndụ nke nwoke na ndụ nke ọjọọ ụmụ nwaanyị ndị ọjọọ gala atụta ego maka na ọ dụọrọ onye isi dụọrọ onye ama onye eweteghị ego onye ahụ ewete ọfụta ụtụtụ kwado bịa ọ wụrụ na ụlọ ile bụla ụlọ ịhafụla nne ala asaka nne gbalịa saka nne gbalịa saka nna maka na enwere ngozi ndụla ofu onye ha kwara mmebe ọ adụghọ mma ishilali ya eweta ego liye alụkatabeghị fụtakwara bịa saka nne ile wetegwa ego ịlọkata mee nnụ kpọrọ mama kpọrọ papa lekọta ha mgbe ha ndụ chihala ụgbọelu ha bịaba bọchị onwere ụbọchị agaji nwoke na agaji nwaanyị nkachagoro ha echihala ụgbọelu pushuru ha gaa otu a ka akwa ha kwara ha akwa je chi ha la flight ha na-agaba ụmụ ha mekakwa ha lata ahụ maka ha na-abụ akagwo nka ahụ arụ do proud of your parents la ha akagwo nka la aṅụrị ọṅụ ekpelere emugoro nwa maka na ịkpọrọ onye nka gworo nka ma emugoro ụmụ ga-akpọnye ndị nwunye nwa chi ha lekọtaba o nwere ike onye enweghị obi umeala nwere ike ole echighị ihe o nwere ike onye enweghị obi umeala maka ọhụ nne amụ ịgọgọgọ and nwaanyị na-elekọta mana ahụgwo m nwoke ma elekọta karịa nwaanyị la Lagos ka kpọta mama wuru akị papa wuru akị la akpọrọ papa ya gị asa ahụ maka papa ya ekpu wish mana Nneka